Welcome to Culture and Value TV. Ndị be anyị, ụtụtụ ọma, unu apụtakwa n'ụbọchị nke taata na mmanụ eji eri okwu nke a na-eme na Culture and Value TV. Ilu nke anyị atụ bụ ilu na-asị na ngwere bụ ilu na-asị na nkịta si onye ọ tụọ afịa wee natakwara ya ego na ntụkwa amalụ gị ahụ. Nkịta si na onye ọ tụọ afịa wee natakwara ya ego na ntụkwa amalụ gị ahụ. Nke mbụ, anyị akọwagoro ilu nwa n'ife ọpụta, tụkwa anya gwakwa ya ebe a na-ekwu ya, ma tupu anya na-aga n'ihu, nwanne nwoke na nwanne nwaanyị nke na-ege anyị ntị, biko tụsalụ m ilu isi anya ka ụwa niile wee mara ya. Biko chia sọskraịbụ ama folo, biko chia sọskraịbụ ama folo. Ọ ime otu a ka ụwa niile ya eji ama ilu Igbo amarakwa etu esi atụ ya. Biko sọskraịbụ chia ama folo ka anyị chekwa ilu nke anyị tụ, nke na-asị na nkịta si onye ọ tụọ afịa wee natakwara ya ego na ntụkwa amalụ gị ahụ. Nke mbụ, ịma na ịtụọ mmadụ afịa, o nke ịtụọ anya afọ afịa, onye gotere ọrụ efe ịtụ ya, ọkụ ahụ otu ede. Nkịta pụta otu ka m were ya, nkịta pụta ofu ụbọchị na-asị na ofu ọkwọchi onye juo na wee fụ mbe ka ọ na-eje afịa, si mbe bịa ka ije gotere m oche ka m wee na-anọ na be m. Onwe otu ọ dị na mpụta be m, ma na-apụrụ oche m ejebe na mbe na-arị ya ego pụọ. Mbe na-arị ya ego pụọ ka o je gotere oche, si ebe ahụ ruo n'afịa, si na ya jee ebe ọzọ, si na ya jee mitin, si na ya baa nzukọ. Ọ gatazikwa nzukọ, nkịta na-echi ya chee nye ụbọchị nke izu ọfụ ya, chee ụbọchị nke ịbụ ọfụ ya. Nkịta na-asị ka ezife na-eme, chee ya ụbọchị nke ịtọ ọfụ ya, nkịta sịgo ka ntụgwogodo ala, chee ya nke ịtọ ọfụ ya, chee ya nke ịnọ ọfụ ya. Nkịta na-asị nkịta na-etugwugodo ha, ọ gadazi asị mba n'ife akarịa anya. Kpọkwa ụmụnne ya, kpọkwa ndị obodo, sị biko onye fụ mbe biko gbana ya wee natazalụ m ego nye gotezi n'alụ m na ntụkwa amalụgo m alụ. Oche ntụ ya si nzi ka ọ na-egotebelụ m ife, ha wee natazalụ m ego m, etukwuo m ha na ntụkwa amalụ m alụ. Nke mbụ, ịtụọ mmadụ ife ya gotere onye gotere ọrụ ya, maka a sị na ozi nzizi na-amụ asị. Ịchọọ ime ife, jiri aka iji eme ya, maka ime ife iji aka ya eme, ime ya ihe emepụta ife na ya. Ka nkụzi ebe a na-eti inu nke o nwee ife ya aga isi mmadụ mere, ọ na-emere gị ya, ọ na-eri gị. Ha nwere ya na-epụta ofu ụbọchị chọọ ịrụ ụlọ, si ofu onye na ụlọ nwa ka ị na-alụ ụlọ, ọ na-alụkwara gị ya, ọ na-erichara gị, na-egbu ya ebe ahụ, ka ọ na-esi na-akọlụ nke ya. Oge nke ọrụ katarị ọ pụọla onwe maka na ụlọ gị nwa oge iche ọ na-efu ihe eji ofu ọnwa wee lụ, ọrụ ọnwa ise wee rụọ anya, ọ gbasara ya ọhụrụ nke ewu dị na ndị a na-akpọ ya agwa ya, ọ besọrọ oje ọnụ nke gị nwa na-anụ ya ọkụ ka imepịa ọsịsọ ka iwe sikwa na ya pụta, maka na a sị na onye lụpụ ọrụ dị n'ụzọ ọpụọ nọ na-emena ọnụ gị na-alụ ya na-eme ka ị pụọ nọ na-emena, maka na nke nwa ebe ọ na-ahụrụ ya na-alụ ya gbasọrọ ya ka onye ji bịa ọsịa ya bịa ọdịcha acha gbasọrọ ya ọrụ ọrụ ọ ya enweta ọrụ nke ọ rapụ nke ejebe nke onye ọzọ. Ka nkịta ji ọsị onye ọtụ afịa wee natara ya ego na ntụkwa amalụ gị alụ. Ndị be anyị biko tụsalụ m ilu nke ọ ya dịrị nwoke ma ọ ya dịrị nwaanyị mma ka emesịa.